bịara m ụmụada Avụtụ nke dị n'Obo n'Imo steeti. Ha na-eme ihe emume a na-akpọ egbe nkwụ. Ha na-emekwana ya echi bịa. Echi bịa ya bụ Tuesday, tata bụ Monday. Ọ bụrụ na anya na-ege ntị ga na-anụ mkpọtụ ha na-eme, a na-aṅụrị, a na-enwe aṅụrị ezigbote aṅụrị tata, na-aṅụ mmanya, na-erikwa ihe ngwongwo dị iche iche eji akpalite ndụ. Echi ya bụ emume a ga-ebulite ga-akwalite ọfụma. Ngwa n'oge ugbu a aga m achọkwu n'usoro mụ ka anyị gagote ebe ahụ a na-eme ihe emume, ka anyị jụgodo ofu onye ma abụọ ajụjụ ka anyị ghọta ihe ha na-eme. Eji m aka ọfụma na gụma na mụ amaghịkwa ihe ha na-eme ebe ahụ. Gbasoro m ka anyị gaa. Thank you very much. Dịba anyị ekene m unu. Anyị abịakwala ọzọ ụbọchị taa bụ Tuesday. Na obodo abụ Obo. Ihe anyị nọ n'ebe abụọ ala Avụtụ nọ n'Obo. Ọ bụrụ na ị gee ntị ị na-anyị ga-afụ ụmụ okorobịa ka ha na-eme mkpọtụ na-akpọrị maka omenala ha na-eme tata. Kedu ihe na-akụ dịnị? Ọkwa 8 AM na-akụ n'ụtụtụ ana. Mana ha ebudogo mewe mkpọtụ, ha bọrịwala iji gosi na omenala ha kwụsịrị ike, iji gosi na ha hụrụ omenala ha n'anya, iji gosi na omenala ha na-akwụ ọfụma n'ala Igbo. Ngwanụ ị ga-esoro okwu ka anyị gaa n'ime ahịa ka anyị gaa hụkwa ka ha si eme ya bụ omenala. Unu ahụ naanị ya akịrị ụmụ okorobịa si na-akpọrị na-eme ihe dị iche Biko emume a na-eme tata, kedu ihe a na-akpọ ya? Egbe nkwụ. Egbe nkwụ. Yes. Biko kedu ka egbe nkwụ a si bido na ala unu abụ Avụtụ, ala unu abụ Obo? Ndewo. Egbe nkwụ na mbụ ahụ a sort of Thanksgiving. Isi ka ekele Chineke maka ihe ọma o mere anyị. Mbụ anyị, the man Avụtụ himself wụ Epanwantaba, onye na-akụ mmanya dị oji. So oge ruru mgbe ọ kụrụ mmanya kuro ya ka place, so ya gbada dị m ka ọ wetara dị mmanya ya na ụmụ ya soro ṅụọ dị mmanya ya ka a na-akpọ ịṅụ nwere ka anyị na-eme before this one, a na-akpọ ịṅụ nkwụ. Aṅụcha dị nkwụ ya kpọkọta ụmụ ya
ngwono bia ka nge kele ne Chineke nwere ife ha na-efe data ma na-akpọ ụra mrekwa asị ngwa bịa no kuno pụta ka nge kele ne Chineke koya that thing. They go and worship their gods for keeping them alive. Then on yearly basis Hannah repeat see that thing just in the present world to them when they not as in one anniversary in every year they will try to do that anniversary or similar thing in Mekwase. They will not form it as a tradition. Odi mmadụ okorobịa ka mụ na ebe a ka m ga-achọkwanụ ka ọ kọwara anyị onye ọ maka na ọ bụ onye ebe anyị nọkwa n'ebe a bụ Avụtụ ọ bụ nke dị n'Imo steeti. Dede daalụ. Norma. Aha m wụ Maxim Nnamdi Emeruom. Abụ m afọ ụmụada Avụtụ Opo nke nọ n'Imo steeti. Dịka ụta anyị si ekwugakwa ụta anyị si ahaziga agagharịga since morning. Ihe a etiri ebe a wụ ya na-akpọ ya wụ mkpọlala. Ụfọdụ na-akpọ ya ntunu ala. Ụfọdụ na-akpọ ya mkpọlala. Ụfọdụ na-akpọ ya egbe ntụ. Mgbe ọbụla anyị na-agba ihe a na-eme emume a bụ mgbe eze anyị eze Avụtụ lapụta ahịa. So eze Avụtụ pụta ahịa ama niile ama 7 nọ na Avụtụ ama asaa nọ na Avụtụ ga-agbazu ihe a ịhụrụ ebe a gosi dat na oge akara aka eruola. Mgbe ahụ mgbe ị ga-ahụ ọ dị ndị niile wụ ndị Avụtụ n'ụzọ ije lọtara anyị mgbe ahụ ka a na-asị ha pụtawa ahịa bịa soro anyị wee ṅụrụ ya. So ya mere eji tinye egbe ntụ a ebe a. Otu n'ala anyị tinyere ebe a ọ dị ole ka a na-agba ya na mpaghara obodo unu niile? Anyị dị ama 7 na Avụtụ and ama 7 ntinye ala ya wụ mkpọrọ ala nọ ebe a na-adị 24 ka ọ na-adị each village 24. So ga na-awụ nke ụmụada because enwere ụmụada agba, enwere amaeke, enwere ụmụọchị, enwere ụmụada, enwere dike nta, enwere ụmụọdịmma, enwere ụmụọdịmma, enwere oguma. Ụmụọdịmma ụkwana last born Avụtụ. So ọkwana ha ndị ikpeazụ ga-agba mkpọrọ ala. So ga na-awụ nke ụmụada ya wụ obodo ka m si pụta ụmụada ọya nke ese. So immediately eze Avụtụ pụtawara ahịa gị hụzi ihe ndị ebido ọgbawa ama ọbụla ga na-agbazi nke ya. So ama ọbụla ga na-agba nke ya. Ya anyị na-akọwa onye omenala eji mara unu. Ya ọ omenala eji mara Avụtụ Opo. Ọ dị mma daalụ. Ndewo. Right now, every music should stop. Should stop for now. Thank you. All traditional music, all foreign music should stop. Avụtụ Avụtụ Olegraba. Because I actually may end up Avụtụ Ebutumba. Avụtụ Omena for India.
ga-ewere igwe eji ekwu okwu ka esi emebi ya nyefee n'aka ndị ọ dị n'aka eze nọ na foto agbagole ọ ga na-agbagokwe so n'afọ a ndị eze nọ nga ga-ewere igwe eji ekwu okwu kpọbata ọpra foto ọgwụ ya ka ọwụrụ ya aga m ewere igwe eji ekwu okwu nyefee n'aka His Royal Highness Eze Nugeze Olusempo Davis Onyeneho a night. Many great Goku Shiganaka, the traditional prime minister. You speak here. You speak here. You know you are begging the last. Prime Minister Sir, we do respect. Now, Opraboto, you got the microphone. Our traditional prime minister, onye dile panemne, wo SM, ezaguleke, ndo prapo. His Royal Highness, SSA, Davis, onye neho. Oleje cheba kamu. Yanu wangu wangu foli amukulile the area. Manekele drichupu. I nekele chupu. Noto shmetre po ana masị anyị ga-amalite ndị ọzọ ga-okwukwe unu leta anya unu hụrụ otu nke taa dị ama m na enwere ndị rụrụ anya hụ na ịchọbere ya hụ na ahụbere unu ga-ahụcha ndị agha unu ga-ehụcha ndị agha n'ụbọchị dị taa unu chere ihe anyị bịara taa emume anyị Hai Priswanga Tao Emume Apoto, Hegre Manapoto, Abalasato Tagaraga. Ndabo Grabia, one here. Open notation here. Oh, here I am not Gandan and nine. He who hang on for her. Mutu macha for her. I do on your angle. I do on your upon Rubanita Yahweh Mapia. I now say, or Hanaway, Unabia Rule, Ndi, Ndi, Unabia Rule, Papa, I know to my Yahweh. Anama say awe wenkwa taka apoto la wafo ya hang on ablasado taka awafu ya kai na agba ya adonya ge gbaru ahu ka Chineke ge bu anyị otume ihe aka anyị abịa rukwe yakwa be soro gbakwa aka ka anyị niile bịara nga
adịghị onye ma ndị ọgọ ma ndị enyi anyị onye ọbụla si ebe o siri bịa ga-ala n'udo budekwana mmanya anyị aṅụchakwa ya n'udo ya werekwa ebeli agaghị kwụwa n'ụzọ ya were otu ọrụ ka anyị na-eme otu a ịhụnanị onye oru ndị ọzọ nọkwa nga ndị eze ndị ọzọ mụ onwe nwụ nọchitere anya eze Agụleke ana m asịkwa ndị Avụtụ Ancient Kingdom kekwa m hụrụ minista ya nga ka ọ gwakwa ndị Avụtụ okwu ka m na-eme ka udo dịrị unu n'aha Jizọs. Thank you very much. That is the voice of the traditional ruler that is in charge of Agụleke Ancient Kingdom through the Prime Minister. Aga m ewere igwe ga-ekwu okwu nyefee n'aka eze Abel Sichukwuocha Olenglabele second shidekwe n'aka Prime Minister amala wee ka ọwụ ya Chief Onyema biko okwu anyị ga-ede nkenke Mamwe moja nchi anegada yango Prime Minister welcome sir. Praise the Lord. Hallelujah. He don't do what again. In a big way, Jehovah don't do what again. Oh, in a big way. Saya gada. Buko, mwa ne buo bule bulaha. Royal Highness. Ese. Sa. Ebe. Chupunyere. Chupuocha. Olenga la banka abo. La Avụtụ Ancient Kingdom. After Queen. Ndieni. Queen. Ndiokele. Queen. Imo State, Nigeria, President. Buko. Epiletalia. Onye nke kwuru okwu isi mbụ n'ọbara Avụtụ. Ekpere ahụ o kpere ka mụ awụ Chief Onyema Prime Minister Avụtụ Olenglabele ekwukwe. Lasị ọfọ sori dị ya ree. Nye niile o kpere nke ebere ọma. Anyị na-ekele ndị enyi na-ekele ndị ikwu na ibe. Mmụọ ọbụla anyị ga-emecha onye ọbụla chọwa ịga ebe o siri bịa anyị na-asị ka Chineke gozie ọkachasị ndị anyị hụrụ n'obi ha wụ onye Igbo ya ga-achịkọba ọrụ unu. Thank you very much. That is the voice of Chief Louis Onyema. Now His Highness Eze Abel Sichukwuocha Olenglabele second. Because with due respect and honor, we have the Eze elect of Deacon Odema Aga me woli we joko onye mara onye mbo mana and coordinate very well. Ajoki woli we kele Avụtụ Ayazo. Onye ka m na-ekwu Chief Michael Oguwa Eze elect of Deacon Odema kele Avụtụ ọrụ abụ. Thank you very much. Avụtụ Ancient Kingdom. Avụtụ nwere obi otu obi anya nabatara nze niile ndị ji mmengọ ndị ji egbeba ndị ji nkwakwa on that note n'aha mbụ ka Prince onye ruru the committee as far as Avụtụ dị concerned ejikwa m ọjị m chọrọ ibi were ọjị n'aha Prince onye ruru eji m ọjị m nye the music flow and mekele ndị Vision 2020 ndị bụ ndị shiwere anyị taa ndị a anyị ji emere ha ọ ga-abịa anyị na mma. Thank you and God bless us. Yes, I do Nama, Nze Christopher, Nze America, Nze Ugochukwu, Nango Zelile, Secretary General of Avụtụ Development Union, Iko, na Nze ndị Chichi Gara Nze. Onye nkele na mmeke na Chineke gozuru n'aha Jizọs. Onye ọbụla ọrụ agwụla.
Onye apụnara m n'ụzọ. Mba, ọ nwere ha na-eme ebe a. Enwere ha ọ bịara ime ebe a.
here, boy. On your mark, I want a boy, my boy. I am a million who is on her tar. About Cornia. How do you jump? I'm going to be as a Biala and don't open your open to it. Oh, you did your mother now, or I mean, I don't make a car. Yeah, you're not going now. Oh, you're not too many. I am Jimmy Miraca. Your name is a Blossy Miraca High School. Okay, Miraca. Only many who made you on a car. I did not want your house in that car. Oh, I know what I'm going. Dear, you're to that. Yes, all right. Yes. All right, you two guys. It's all right. I don't know how to do it. Yes, all right.
onye mere anyị gbapụ ebe a taa iji duo emume a ka ọ chedo gakwara nke ọma. Thank you. Dịka si kwu ugbo na ụmụ abụọ gbara okwu uniform, ọ okwu ọgbakọ ọ na-akọwa na onye Vision 2020. Kedu ihe ike ịkọwara ya ọmụmụ ihe ọ pụtara? Ihe ọ pụtara bụ dịka omenala anyị chịrị omenala Ogbo na omenala Igbo. Oge ọ pụtara na anyị tụrụ ihe Chukwu ga-eme. A na-eme ya afọ atọ. So afọ aka na afọ ka anyị nwa. So ya bụzi na ọ mere n'afọ 2020 anyị etizi ya Vision 2030 ka ọzọ ndị nwere vision ya mere echeta oge na-adịghị anya mgbe president Chibra before Goodluck Jonathan ọsọ nwere Vision 2020 he plan ahead sọkwa ihe anyị jiri gụọ ya Vision 2020 dịka anyị na-emezu taa na-eme ihe dịka ndị ọzọ mere dịka onye nwanne anyị gwa n'oge n'akụkụ bụghachi n'ọbọdụ o mekwere ọya nwa ndị tọtara anyị so anyị mere ihe dịka ha nwa siri mee enwere ndị Igbo na-ejikwasị omeghe ibi ya mere Ihe eriri ya. Ọ dị mma dịka ọ dị ugbu a biko kachakwu na ụkwụwara m o nwere afọ mmadụ ga-erute tupu echie ya echichi ka o nwere ihe nwa okorobịa ga-eme n'obodo tupu echie ya echichi ya wee echichi a. Okay. Dịka m ji nwere aha m agbọghọ m aha m before. Yes, o kwere nghọta na ihe a bụ ihe nna nna anyị ha mere before ụrụ anyị n'aka. Egwu n'afọ ole enwere ogo mmadụ ga-eru nwoke asị na otu otu eji nwoke eme n'obodo anyị a dịka otu abụọ onwe m erugo m oge nwoke na-eru ome ihe a nwanne m a na-ebe ahụ chief ebiri nke anyị ejisi ya chief na mmasị ya na ọtụ isi chief na-ebiri anyị enweghị afọ ole ga-anọ na-ebiri anyị echeghị echichi chief na-ebiri anyị wụ ịchọ ọwa onye chọọ ọnụ so enwe na arọ ole ị ga-eru tupu gịnị iso na emume a arọ ahụ wụ ndị nke tụtara anyị ga-agacha after 3 years anyị nwa abata ụkwara eme ndike anyị na-azụ kwa next 3 years they will come up so arọ ga anọ go eruo ya from 30 31 32 33 so ọgọ ha n'olu daalụ oke nwada ajụjụ gị nnu dịka ifre anyị na-abịa mma ahụ mma gosiri onye aka siri ike na the 8th grade bịa bụghị mma gosiri na gịnị ọmụmụ omenala ahụ bụ ofu ọmụmụ omenala dị sem ihe so ịbịa mma ahụ gosiri gịnị onye aka ya siri ike onye tozo etozu na gịnị ebiri ile anya ebe ahụ anyị na-abịa mma ewepụ onye apịabụrụ mma nke gosiri na gịnị anyị niile ụcha gịnị ebiri kwa ọgbọ thank you anyị tinye na ya okwu mma gwenye ọzọ na mma pụtara o dịka esi na-eme omenala isi n'ịwa akwa ndị tọrọ gị na-enye gị mma na-asịghị ha na-enye gị mma ahụ asịghị were ya ga alụ ọgụ o were ya ga-ekwute mmadụ kama o iti ya gaa ụta ọkụ sọ owere ya rụọ ọrụ rụta ihe gị na ezinụlọ gị ga-eri were kwu ya chere onwe ya ndị ama mewe otu ihe mere agha si wee dịrị bịa gị were ya nwee ike nwee nọọsị mere ya sa gị were ya wepụtasị onye dịghị ha onye mere ihe aha so ọ ya ọmụma pụtara ihe nchekwa ahịa ịkpata ihe akụ iji azụ ezinụlọ emere nwuchi